show we held up at the last meeting. On behalf of myself, my spirit, my personality, and I want to say it was just one of those things that can happen. But it was unbecoming. I mean, it was unbecoming. But we had to stem some things. So, I'm home. Okay, this year, that one I am before me now apologize. When you decide to do with Obama, now I don't know, I'm going to be open. Is my apology accepted? Thank you very much. So without wasting much time, I will have to call on to Reverend Father Ben Oumbe for the Melania open prayer. So we can kick off. I got an appointment. I mean, Father's not it's mine and I go choose by 9. Ụmụnne m ekene m udo dịrị unu. Ana m anabata ndị niile bịara na mgbede a. Anyị ma na otu ụbọchị taa siri dị. There are a lot of things going on in our community. I don't know any other person or any other area. But we thank God that I need and we look forward. Very, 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 very late. But however, I'm very happy to have you in this place. And I look forward that we have a very wonderful and family evening where we can come together and glorify the Lord. So, having said that, Kanye Bezene Fere. Na mmụọ nsọ, amen. Chukwu onye pụrụ m ihe niile, anyị kere mmadụ, nwee ihe mmadụ nwe. Ọ gịnwa bụ onye nyere anyị ohere na ọnọdụ ịbata na obodo a bụrụ ndị ga na-emekọrịta dịka ụmụnne. Anyị na-ayọ gị ka anyị na-agbakọba n'anyasị a ka ihe niile nke anyị ga-eme ka o wetara anyị ezigbote ịhụnanya. Ọ gịnwa nyere mmadụ ike ile nri ndị a niile sie ya. Ama m na ọ bụ maka ọdịmma anyị, maka ahụike anyị, ka anyị riri ka anyị riri ndụ. N'ụbọchị taa na weekend ndị onye nwe anyị gwara anyị sị rejoice, ka anyị ṅụrịa ọṅụ. Anyị ga na-aṅụrị ka aṅụrị ahụ ka o rute anyị n'ezinụlọ anyị, ka o rute n'ọrụ anyị, ka o rute na mbọ ọbụla anyị na-agba, ka o rute na ihe ọbụla nke anyị na-eme na ndụ, ka o rute ụmụ anyị na ụmụ ụmụ anyị, ka o rute ukwu na ibe anyị, ka ọ ga-aka anyị ga-eri ka anyị riri ndụ, ruru anyị ike, riri ngọzi nke Chukwu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ya mechọrọ iwu weli aka elu because ya wụ ma anyị dị otu ma anyị ga-abụọ, anyị ga-aṅụrịrị mitin a ṅụrịrị ya n'isi njedebe n'aha Jizọs. So, I want every one of us to persevere. And over him chọrọ ime ka unu ghọta na last meeting I chọrọ ha the everything I knew about it they want to destroy, but they didn't succeed. So we will continue. They didn't succeed. I'm just telling you because when I called on phone, ha gwara na aga that ebe a na aga etisasị ya, but the Chineke ji aka ya were jide onye ọbụla. Anyị ga na-aga n'ihu. We will all celebrate and we will all together unify to make IUNN what it is and what it has been and what it continues to be. Our President Ivema and all the executive together, we will rally around and make sure
that we continue to propagate our culture and our love for one another. Chukwu gozie unu, udo dịrị unu. When your name apology. But you know when your name apology. To be honest with everybody there, but a few weeks before that charade, can you do it? Just now, but the point is this: will persevere to the end. And then was just like that. No matter how they strive, they will come 1,000 in one way and they will flee in 1,000 ways. I will tell you the truth. If there is only House of Basara Igbo Union, only House of Basara Igbo Union, and the men and Zuzu, I won't be a part of it. God knows. But in one of these association, I doctor and non-ago. And non-ago I doctor, the only thing I wrote to Guru, now after that touch. We cannot continue doing things like we have to move forward. Programs, genuine programs, things that will make our community look great. That is how I believe, what I believe. Think of what you do for the union, and not what the union will do for you. If you have a problem with your brother, the best way to do it is what? And not to try and make everything look like a charade. No. Welcome, sir. Thanks. Please have a seat. You're welcome. If a stranger walks into your house, what do? You welcome him. Welcome her. Well, so without wasting much of our time, let me call on the president to just come and give us a little opening talk. This MC-ship was a last-minute arrangement, but I should be able to do it. Thank you very much, Mr. President, sir. Igbo Queen. Igbo Queen. Ndi bana kwebai. Umwai mama. Antifi so kwa me. Ndewone I kelere m Chineke n'ihi na o mere ka ụbọchị taa wee dere. Aga m enye my speech at the right time, mana ana m ekele Chineke n'elu isi onye ọbụla, n'elu isi ezinụlọ ọbụla n'ebe a, na ndị nke ka ga-abịa abịa. Anyị kelekwara Chineke maka Fada Ben onye nyere anyị ebe a, bịakwa kpere anyị ekpere mmehie. Ọwụ ihe ọṅụ anyị gbakọrọ ebe a ọzọ n'ụbọchị taa ka anyị nwee ike ikele onye nwe anyị maka ọgwụgwọ afọ ọzọkwa, afọ 2020 akwụkwala n'o. So ọwụrụkwa m nwere ndị na-ekpe ekpere karịa m ego, Jehova karịa m ego, marakwa na ọ na ha agwụla, so si kpechi ekpere ahụ ike. Yes, so n'aha Igbo Union, dịka Fada mere na kpee ekpere, ana m declare our meeting tonight open, and then we will start in earnest. The MC, our Secretary General, will lead us on, and then every other thing will come in earnest.
unu aṅụla nkwụ na gịnị na-eme nkwụ na-abịa unu aṅụla nkwụ na nkwụ na-abịa na nkwụ na-abịa ndewonu nnukwu nwaanyị mmadụ Chukwu keleke gọzie ude mezie ọfụma biko kenepụrụ n'ọrụ Mrs. Mobologu Ifi, my big auntie, my mommy in New Mexico and everything. Put your hands together for her, please. Auntie Kelele, a big pillar also in this union. Very quiet man, but always has something to say. Mr. Emmanuel, biko kenalo numia. Kene lomo ndi board ya onje no na kene board ya da lo pa do kene lomo ndi vice president ai yana chalugo wine ya am no be fanos in Nigeria be meza go to the direct when you dey work about the go no ona na taza say big dude we have a big dude because I got to grow now at the United States because I can't look at the America I can't go you engineer Mrs. Emeka for Daluno and I quack ever. Can I look the family of the president himself? I'm not a verbal or not touching God. Mbaba this man at the point to say now wonder how can I pay for you also can I go see vacation here. Follow my academic people elsewhere. Or some of you say you see, so because I'm very angry, I can be very angry. I'm not touching God. You know? Can I look the bus on ye? Now, if you sell foods, there's no mechanic. I say, we can't touch here. When they touch it, you say, I forget you. And I beg carry with extra. A layer on one pot, a layer on one plate. We say, on the console, can I say, because. The first time I was like, my God. What assistant secretary now? But I was now assistant, never people come and sit down here. Come and sit down. Can I know one name working? No shine. Ulemad. Nigeria. Iso ni hand never die. Iso ni hand never die. Motion. Akapenze. Ona uma luko for no mal. Eba ishi lindo. Ai, usa abago bia. Ekere no mo. Ni beji koe. Oyi jika amo ni ko nso na banana gota. Banana gota. Kwashami kristu una funo ga bada bago bawo eke go kwa chinchi maka ndi na abia late we na ata be chinchi ya we ba ke ni ke ya chinchi shota Yeah.
Every Igbos in diaspora, all we hear people trying together. All them pakani who that land men to keep all of them men here. Then I get to tell God, I got no na Nzuko Umbona. Only waiting, only Mesu, Yagia Panga, Mezia, Nehina, I know. Nzuko Umona. And Nzuko again not it here. Omopono only when it came in there. He said, then all hand, Jikaran, then all mine on all. Emehe got on name or John Nagam or one of John Nagamo having Yaka. Eva, all Anya Man and Nonga. Kel Nzuko again them 9 foot there, no there. One day I gave you gossip. I never oh, give everything there. God last year, Bible times ago now. Where we are land church. Upper Hunter. One day she didn't like here. Our white area, Nabago, Brasa, give that communal with you, baby. All nine men got. Ono no kwa papa ibe na ebe no ndị no manga nonga mandira nonga umwe onye nwere ike ime ashanye anya n'ikpe ise ọkwa otu aka nkwa na adọkwa Chukwu na ya nyekwara anyị aka ka anyị nọ papa afọ ọhụụ afọ bidokwa anyị chi ike na nọdekwa na ahụhụ ụmụnne anyị na ụmụnne anyị gbakwa egwu chi ọchị. All the hands not there. Who are only waiting all in of our. I know that you couldn't see a one Yanaka. $1 for the band. You're flying to God. No, there was only one about or for the band. All name it down in Mekata and my hand. Agalana na internet. So we give it the share. All area panga and in the mind. Need all now comes now. I don't see any Anyaka. Gani Bar for home. Gani not out. Now, no, do all hands come now. Now, I give. Amen. Amen. Never last again. Amen. Ekene dịrị Chineke. Asị m ka m si unu daalụ nnọọ unu anwaka ekene dịrị Chineke. Anyị ga na-aga n'ihu, anyị dị ofu, anyị dị bụọ, anyị dị tọọ, anyị ga na-aga n'ihu. Ofu ife ọzọ nchọ ikwu bụ ọnwa ife mmadụ mere, we go straight to the person, confront the person. Ịkọ n'alụ onye ọzọ ma ọ bụ ike ọlụ Okeke maọbụ Okafọ. Jekwulu onye afọ ka gị na ya kpezie. Ọ gwụsịkwa otu ọgbakọ anyị a ga-esi dị mma. Ife ọ
nke gị come to me ịjụọ m kọwalụ ha ọfụma ka anyị rapụ ejekọla okeke ejekọla okafọ biko ka anyị jisi n'ike ọganiru a ọ ga na-aga mgbakọ anyị aga na-aga n'ihu site na Jizọs Kraịst bụ onye nwe anyị Amen. Mr. Kabweze.